I'll record it for you. Please show them love. Thank you, sir. Ladies and gentlemen, I know you like what you do. Any change will bring it to you. Just let me know. Our girls are dancing to the intricate Ogene dance. Intricate rhythm. It's not easy. Yes, yes, yes. Yes.